Sosoliso, sosoliso align mo pula keneli. Dog with a military, no more ijele senite mo pula keneli. Nyabu sosoliso ni nebu magaya. Dogu ni de milani jeje mba nwa jele mba polisi agonata na Dubai mo we jeje mba dal nwoke malụ maka nwanyị sosoliso ihe anya ọba ji dị ebube kwa ka ma ị ga-egbu onye ọbụ egbu ido ya aka na ntị nwanne m sosoliso airline n'ihe adịla anya akwa ọtọ ka nwa mmadụ ji ala ugwu ile ọma ji na ji aga n'ogwu kirikiri ka na-ekiri odide jiri ododo enyi ozu sosoliso mma ọpụla akpụ na Dubai odogwu DSB ji dị ebube kakene na mmọnwụ ijele senite na nwa onye ọzọ bụrụ nọ n'ọgbọ ozu ọ bụ n'isi amụ ya na-ekelite ikpukpu obodo kpụcha mkpụcha akwụkwọ mkpụchụkwa mgbalakụ na-agba ndị ilo sosoliso mgbalakụ gbalụ ndị ilo obele nwa bụrụ isi agụ wee nata mba odogwu nwa m n'ihe adịla ijele sosoliso efenite ada n'udo maka na ọ na-agba ugo senite n'enyi fenie n'ọya dara igbo sosoliso mma ọbụla bụ na ya ejelegowa ọgbaka erie ka esi eji ude na atọrọ ngịga jebe anyị azụkọ na ka esi eri udene na ngịga na-adọtụ na ngịga ndị mmụọ bekene na mmụọ na-ekwu okwu nwa onye ọzọ bụ ọ dị nke enyi chụrụ igwe enyi ọsọ mmọnwụ na-ekwu okwu onye aka mgbe egwu bata n'obi ihe sosoliso airline nwa ọpụla apụ na anị ọba odogwu n'ihe adịla ijele sosoliso na mma n'anyị maka na nnukwu mmụọ gbakarịa na mmanụ ụmụ nwaanyị eke nkụ ekene ekenelu m aka na-emelụ m ụgbọ emere site injinia adịlịkwa m nwa ọpụla apụ na-achịba anyị n'ezienụ nwata nwa nji eje mba na Kenneth Road nwoke ọma King Benny n'ihe adịghị sosoliso na mga na mma ọpụla apụ nwoke ọma odogwu na-egwu m ekele gị na igbo n'iru n'ihe ebute mma na igbo n'azụ n'ihe ebute mma ife akpa ka ife enwe eze ọma ọga na Dubai odogwu na anị ọba na ide mmiri sosoliso nwa onye ọba nwanne m nwanne akwa akụkọ tiwala akị na anị ọba n'ihe adịkwala anyị sosoli ka njebekwa na mmesịa na mma bịa asị m eke ketara gị ife ọma na orie butere gị ife ọma afọkọtara gị ife ọma ngwa kwatara gị ife ọma igbo n'iru n'ihe ebute mma ise mo pula panai juju